Let's have some more. Imo one name. Kunya basusuzo. Batuna. Basusuzo nila. Na kaka bam. Desert abasuzo. Wara na agbe. Desert. Tine kopro go ko le kam na kaka na dog. Ye batuna mulo. Desert, akpọgo devil. Desert. Imo. Ogini. Ele ni yon bola mjidon naka. Gena kwari, ikola ni hokwe gi, ikola na ibe bana na window na ako. Keyon. Isi ji ọrụ n'aka. Isi ji ọrụ. Ọrụ ka hit na agbag na hotel. Isi lopụta ma akwala gị ihe. Gawagodi eji m ọrụ n'aka nwa akwụra m egwu akwụ ka m je nne m pụta na mgbede na junction ebe ni aya ahụ. Biko gawa. Iji ọrụ n'aka ịlala n'iyi eriele nga ka ji maka Chineke ịlala n'ụkpọ dịkpọ ma ha ka gịnụ ụmụazị bego ụmụgba na-eme supply dịbịa n'ụlọ nga akpọkwụsị onwe gị na ụmụ akwụna isi m na iji ọrụ n'aka maka chukwu hit na-agba gịnụ maka ya wụdo hit ọrịa gị kpọ asị ama ịkpọ mbaska ya wụdo hit ọrịa gị dịkpa ha ka gị n'ọsọ ihe ọcha na ụmụazị bego ụnọcha na-etinye ha ga-arụ gị kpọrọ ụmụazị bụ ọrịa aga hụ gị kpochie ha n'ụlọ hit na-agba hotel leti m gawagodi n'ije ọrụ maka chukwu ị ga-arụgide ọrụ dọkịta ga-arụ gị ọrụ es na ahụ gị kpọm baskad anụ ọzọ eri Chineke nna mkpụrụ osisi ka ime gbalịala zuzume gama na ori obe ka nwa igu ọwa ehu ndị mbụ bere ka ihu bekwe akwa n'ihu m ịkpọrọkwuru itiri o ji kpọkpuo n'ụlọ nọ ngwa asabari ya ọ maazị ibe gị na-akpọ nwa akpọpụtasị nwa enwe future gị na-anyefusi inye onye ga-anọ bren gwụgwụ gị gaga otu onye ga-agha eze n'ahụ 2 years gị lụọ onye 1 years gị na onye ọlụlụ gị gụọ na ọsọ osu nwatakịrị awụrụ isi mkpe na-aga hụ gị ya mgbe enyesicha n'ihe ị ga-eji enwe future ị ga-anwụ desert ma ga-apụtara n'ime ụlọ wee bịa m ji ego nye m gị invitation na ebe anyị gacha ị ga-anwụ nonsense. Now I'm sorry, I'm carrot. Okay, Chineke akpọli ọkụ ka eto mmiri. Hey, kentie. Ụzọ ma nwunye m nwaanyị ịmụọla. Asara ba mkpụrụ osisi. Ọchịkwụpụ m tamachi. Nga m nyegachi ele m ele. Hey, ka nwanne. Ana ka tola vu. Te click